Ozu let Mrs. Christiana Njideka Ezeife nwunye aka chịbụrụ steeti abụ Anambra n'oge mbụ abụrụgo nke eniri na ngurube dị ya nke dị na Igbo Ukwu n'okpuru ọchịchị ime obodo Agwata. Late Mrs. Ezeife bụ onye nke nwụrụ ka ọ gbara afọ 81. Ndị ọ rapụrụ oge ruju ọnwụ ya gụnyere aka chịbụgoro steeti abụ Anambra na mbụ bụ Chukwuemeka Ezeife, ụmụ ya, ụmụ ya nakwa ọtụtụ ime ndị ikwu na ibe ya ndị ọzọ. Queen Anịgbọgụ nọ n'akụkụ iwetara anyị akụkọ a. Mmemme olili ozu ahụ bụ ihe nke dọtara ọtụtụ ndị nnukwu mmadụ ndị si ebe dị iche iche. N'okwuchukwu ya, onye ji ọkwa Territorial Commander Nigeria Territory nke Salvation Army Daniel Kasuso kwuru na ọ nwere ihe ka mkpa karịa mmadụ na Jesus Christ ịdị na mma, n'ihi na Jesus Christ bụ onye napụtagoro mmadụ niile na-agbụ nke mmehie. O kwukwara na onye ahụ nwụrụ anwụ anabatago Jesus Christ dịka onye nwe ya na onye nzọpụta ya. N'okwu ha dị iche iche, nwa ya nwaanyị nke mbụ bụ dọkịta Ogeluo Ezeife Ugoji na nwa ya nwaanyị nke abụọ bụ dọkịta Nneka Onwubueke kọwara na nne ha bụ nwaanyị na-ahụ mmadụ niile n'anya, onye kụzikwara ụmụ ya ezigbo ihe ma kelee Chineke onye nyere ha ụdị mmadụ nne ha. Na okwu nkasi obi ya, onye ji ọkwa Vice President General nke ọhaneze ndị Igbo nke mba ụwa niile bụ Chief Damian Okeke Ogene kwuru na ọnwụ nwunye Ezeife bụ nke dara mberede ma na-egosikwa na ọnwụ dịrị onye ọbụla, ma gwakwa ndị ezinụlọ ahụ ọkachasị ụmụaka ya ka ha gaa n'iru fụ na ha na-edebe afọ ezinụlọ ha nke ọma. N'okwu ha dịkwa iche iche, onye jibu ọkwa Special Advisor nke gọvanọ chiburu mbụ bụ gọvanọ Willie Obianọ bụ Chief Edozie Ezeugwa na onye na-anọchite anya Orumba South n'ụlọ omebe iwu nke Anambra Steeti bụ Honorable Emmanuel Nwafọ kasikwara ezinụlọ ahụ obi ma kọwaa na onye ahụ nwụrụ anwụ bụ onye ji obi ebere mara. N'okwu ekele ya, nwanne nwoke nke obere nke onye chiburu dịka gọvanọ Ezeife bụ Chief Roy Ezeife kelere Chineke n'obi ebere ya ma kelee ndị ọbụla bịara ụlọ akwa ma yọkwa Chineke ka o gozie ha. Ndị eji okwu ha agba izu ndị bịara na mmemme ahụ bụ nwunye onye chiburu dịka osote onye isi ala Naịjirịa bụ Oriaku Ekweme na onye pati apụga bụ Chief Romi Ezeonwuka na otu onye zọgbukwara ọkwa ọchịchị onye isi ala bụ Dọkịta Kingsley Mogharu na ndị ọzọ dịkwa iche iche. Ekpere pụrụ iche maka ezinụlọ ahụ, abụ olu ọma pụkwara iche, ịgba egwu na inye onyinye na ili ozu bụkwara ihe megasịrị na mmemme ahụ. Site n'Igbo Ukwu, okpuru ọchịchị Agwata, Queen Anịgbọgụ, akụkọ ụwa ABS.